Igbo ndị ọma njem ọnụ abịakwa nka nsị abịa ọzọ. Afa m bụ Nwaada Chizzy. Na nke taa abịara m ka mụ na ụmụada ibe m wee kwue, ụmụada Igbo. Ya bụrụ na ala Owere anyị asị ụmụ mgbọrọ, ụmụara dị Sam ndị ọma. Ọnụ a ka m ji bịa maka na n'Igbo a na-asị a na-esi n'ụlọ malụ mma pụba ama. Okwu a na-eche ikwu kịta aka m iji olu ndị iti ya bụ olu bekee wee kwuo onye, mana asị nka m were ọnụ Igbo ka m gwagodi ndị nke m tupu m gwaba ndị ama. Ụmụ nwanyị, ụmụ agbọghọ Igbo ka m tinyekwuo ndị nọ na di, maka ụfọdụ n'ime unu nọ na di sokwe. Anyị nwere ike ijisi ike, jisi nnike bie ndụ a na-eṅomi eṅomi, ka ụmụnne anyị na-eso anyị n'azụ nwee n'ike ịkpakọta onwe ha ọnụ. Ị na-anya kịta ụmụaka na-erube afọ 20 ha na-esekwudo ihe esise. ụmụ nwanyị Igbo nọzi n'ime ihe a na-ese ese, ha sechara ha nọrọ otu a. Ije na mba Ghana, ụmụaka obere na-erube afọ 18 nọ n'ụzọ na-agba akwụna. Ọ maka omebi n'ezinụlọ gị? Maka omebi n'ezinụlọ gị apụtara na ọ dị eme. Onye ọbụla anọlụ ijugo onwe gị, kedu ihe mere, kedu ihe na-akwaba ụmụaka n'oke ọchịchọ ha ji wee na-achọgasị ihe ndị a? Nwaada Igbo ga-eji wepụta onwe ya na ihe ya ga na-agbaba akwụna. Ịmakwa ihe bụ mmadụ ịbụ nwaanyị Igbo, mmadụ ịbụ ada Igbo, ịghọzie ife a na-ele ele n'ụzọ. Nwoke pụta okwu ego ọnụ, onye pụta okwu ego ọnụ, a na-emetọsị ndị ya edobe ana Igbo n'elu n'ọbịaniru. Ihe na-ewute mbụ na ụmụ nwanyị Igbo bụkwa ndị na-akwado ya bụ ile arụ mmadụ. Ụmụ nwanyị Igbo, ụmụada Igbo, ịchọcha afọ iyi azụ n'ụwa, ọ bụla afọ ịdị na-aga n'ime obodo ene ụmụaka na-enechabe wayeki ma ndị nke ka nọ sekọndịrị skuul, ịkpọlụfa ka fa jee Ghana na ha na-eji ilelụga afịa na họteelụ gị. Afịa na-ele abụrụzi afịa akwụna. Ifele ọ na-emekwedo anyị bụ ụmụ nwanyị Igbo. A na-ekwu ndị nke nọzi n'efere mba ụwa bụ ndị nke welu mmiri wee kujue n'ukwu ha si na family BBL. Ebe ị na-ahọ mmiri, ị na-akwọ mmiri, unu a na-enekwedo onwe unu anya na-arụ ndị ahụ unu na-akwụnyesị. Ya dịka mbaji unu na-eke wee tinye n'ukwu unu na-agagharị. Na-ejegharị unu na-amara echi ọya ebu wee pụta n'arụ unu amarọ. Unu kwunye n'ala, unu akwụnye n'ike, unu a na-ahọgharị ebe niile. Ya nwaanyị Igbo bịazie n'efere mbụ wee ifele adaza eme ya, ọ na-apịtọrị onwe ya. Ihe hafụ ndị ya abịasị m ọ gbasara m tichapụ ya, mana mfu eziokwu m ekwu ya medebenụ ifele na-emezi m. Ndị tọrọ anyị na anyị na onwe anyị gbagotego n'arọ, bụrụ otu a ka anyị si wee tọọ agbọghọbịa. Maka ọ bụrụ na otu a ka anyị si tọọ agbọghọbịa, ama aka ji na-ebugote ụmụ nwanyị Igbo n'ụzọ dị aṅaa. Mgbe anyị na-eto nke anyị, ife anyị na-azọ bụ ịgụ akwụkwọ, ime ife nrụba ama na akwụkwọ anyị eji mara. Negodunu Nwaada Chimamanda, ọ kwụnyere ike ọhala ka ọ kwụnye, mana o weelụ ụbụla isi Chukwu nyere ya wee na-eme ihe eji wee na-ama Igbo ama taa. Enwere
ọtụtụ ụmụada Igbo na-emegasị ihe nrịba ama n'ụwa niile. Ọ n'ikwunye ike ka ha ji wee mee ka ọ n'ikwunye nke obi ka ha ji wee mee? Mba. Ọ n'ịṅụ ọgwụ ike ka ha ji wee bụrụ mmadụ? Mba. Ọ mmadụ ịkpakọta onwe ya ọnụ, chịkọta onwe ya ọnụ, gbaa mbọ wee bụrụ mmadụ. Ọ n'idina na-agba akwụna ka ha ji bụrụ ihe ha bụ? Mba. Unafụlụ ya? Ego wee juo afọ na-akwanyezi ụmụ nwaanyị anyị, ụmụaka na-amara ihe ụwa na-akọ. Ịgbaba akwụna agbalu oye afọ 40 odo oghe anya ibido fụwa otu ụwa dị. Ịfụba na ihe niile aha ọ dị gị ka nwere ihe dị ya na-enwekwa ife dị ya nọ. Na-enwekwa ife dị ya nọ. Nne, ịgbajuo mmiri n'ukwu gị afọ 60 odo oghe anya n'ọkwa ego ịkara iji wee gbaa ana wee baa uru ka iji je wufue. Ịchọbakwa ego maka ị ka ga-achọta ego ị ga-ejije gbapụ dị mmiri na arụ ya. Ọ na-ewute. Nwaada Genevieve Nnaji, Rita Dominic, ụmụada Igbo ndị ama ama n'ihe nkili, enwe nke ịfụ gbanye ihe na-arụ. Ifefa ji bụ ọgụgụ isi fa wee mee ife. Maka nwaanyị Igbo ọbụla nwere ọgụgụ isi pụrụ iche. Ọ gwụchago ma ọgụ a ṅụrụ True to God si ịbakwa uru n'ụwa. Ọ bụrụ na ịbụ nwaanyị Igbo na-agba mbọ, ụzọ ya emepelụ gị. Biko nụ, dododo ụmụnne m, anyị adịghị ese okwu ka anyị neba n'anya n'ihe ndị a na-enwere ebe odu anyị eje. Ife m na-agwakebe ụmụaka anyị bụ n'onwe gị n'afọ 5 ife anyị na-ezuzu na efere mba ụwa taa, ị akụ nwa aka n'obi si eye ife a ụmụaka m otu nsi wee mee ya. Ọ bụrụ ana na ịma nkụ nwa aka n'obi na taba na-enwere ụzọ dị ya. Biko nụ, ka onye ọbụla n'ime anyị na-adụ ụmụ nwanne ya ndị obere ọdụ, kamakwa ka ndị anọ n'ime ime obodo na-adụnụ ha ọdụ, na-akpọnụ ha, na-agwanụ ha na enwere ebe akwụna na-edu mmadụ eje. Maka ụmụ nwanne anyị ndị anọ n'ime ime obodo ọ na-afịara ịpụta ịghọta ife a na-akọ n'efere mba ụwa bụ ndị ha na-amaba aka je akpọlụ jebe Ghana, jebe obodo Afrịka dị iche iche, jebe obodo Arab dị iche iche, fa na-agba akwụna. Ị nwere ego, egoro akwụkwọ, kedu otu o si dị gị na mmadụ ga-abịa kpọrọ gị kwụọlụ gị ụgwọ ijebe nne ebe ahụ ị ga na-abịa ịma nwa echiche ma na enwere ihe ọzọ nọ na ya? Biko na ụmụ nwanne m, ka onye ọbụla n'ime anyị tinye ọnụ n'okwu a. Ndị nne, saanụ n'anya unu, saa n'anya ndị nne anyị, unu na-awụzi anyị n'anị. Kedu otu ị ga-esi bụrụ onye nne n'ehihie dadadada bịa kpọrọ nwa gị, ị mara ihe nwa gị na-eje ịlụ, ịrapụ ya ojebe echisi ya n'ọnụ di ụdị adị abịa ka ihe na-eme ma ọgụ a dinyere ya si eje gbabalụ gị akwụna, ọ na-ewetara gị ego na-agọlụ ya ọfọ nya ka ọ na-agbata ya na-eje n'iru. Chukwuoke abịa ma zọba anyị ọkwanụ ka ọra m n'ọnụ. Ụmụ nwanne m, ka anyị tinye ihe a uchu, tinye anya n'ime ya. Onu daalụnụ rinne, daalụnụ. Ọnwa Adachizi, Chukwu gọzie anyị niile.